Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu obodo nke nwere ọtụtụ ugwu na mmiri iyi, ka otu nwaanyị nwere obiọma ma dị umeala bi n'ime ya. Aha ya bụ Akụnna. Akụnna bụ nwaanyị ama ama nke ọma n'obodo ahụ niile n'ihi mmesapụ aka ya nakwa erimeri agwọrọ agwọ ji nke ọ na-esi nke ọma. Isi ụtụtụ ọbụla, Akụnna na-eteta ụra tupu anyanwụ achake, chịkọta ihe ọ ga-eji esi nri ma sie ji agwọrọ agwọ dị ụtọ nke ọ ga-ekesara ndị agbata obi ya. Erimeri agwọrọ agwọ ji ya pụrụ iche n'etiti ndị ọzọ. Ọ na-emeda obi ndị niile detụrụ ya ire, mezie adịmma ndị na-ese okwu ma mee ka ndị nọ n'ahụ ụfụ chịa ọchị. Otu ụbọchị, ozi wee rute obodo ha n'obodo Amakọhịa bụ obodo nọ ha nso bụzi nke oke ọkọchị wakporola n'ụzọ kpụ ọkụ n'ọnụ. Ihe ndị ha kụrụ n'ubi na-akpọnwụ, mmiri iyi ha niile wee na-akpọkọcha dịka ndị obodo ahụ nọzi n'oke agụụ. Obi Akụnna wee jupụta n'ọmịiko n'ihi ndị obodo Amakọhịa. O kpebiri ime otu ihe pụrụ iche. Akụnna kpọkuru ndị obodo ya ịpụta n'ogbe nzukọ obodo. Ọha obodo wee zukọ. Ndị enyi m, ndị agbata obi anyị ndị Amakọhịa na-agabiga ahụ ụfụ kpụ ọkụ n'ọnụ. Ha enweghị nri maọbụ mmiri nke ga-ezuru ha. Ana m atụ aro ka anyị tụkọta ihe oriri na mmiri ọṅụṅụ ma buga ya n'obodo Amakọhịa iji gosi ha ịhụnanya n'oge ọnọdụ ahụhụ na nsogbu ha. Ka Akụnna gwara ọha obodo n'olu dị nro na nke guzosiri ike. Ndị obodo wee lee onwe ha anya n'otu n'otu. Okwu Akụnna kwuru wee metụ mmụọ ha. N'ihi nke a, ha jiri abalị 5 wee chịkọta ọtụtụ akpa ihe oriri ma gbajuo iko na ite na mmiri. Akụnna siri nnukwu agwọrọagwọ ji nke ga-ezuru ọha obodo ma kwado onwe ya ịga obodo Amakọhịa. Dịka anyanwụ malitere ịchapụta n'ụbọchị nke 5 ahụ, ndị obodo wee zukọọ n'ụlọ Akụnna. Onye ọbụla wee buru ngwa ihe oriri na mmiri ha chịkọtara ma gbajuo wee zọpụ ụkwụ njem gawa obodo Amakọhịa. Njem ahụ dị anya ma dị ike, mana ndị obodo gara n'ihu na njem ahụ n'ihi olileanya na ịhụnanya nke jupụtara obi ha. N'ụzọ njem ha, ha zutere ọtụtụ ihe ịma aka, ọtụtụ ugwu, anyanwụ dị ike n'ahụ na ike ọgwụgwụ, ma ha gara n'ihu akwụsịghị akwụsị n'otu obi. N'ikpeazụ, ha rutere obodo Amakọhịa. Ndị obodo Amakọhịa wee nabata ha n'obi ekele na n'anya mmiri nke jupụtara n'anya ha. E kesara ha ji agwọrọagwọ ahụ nke Akụnna siri. Oge ha richara erimeri ahụ, mmụọ ha na anụ ahụ ha ka e wuliri. Ọchị na ọṅụ wee jupụta n'obodo ahụ. Esemokwu ala nke na-esere obodo abụọ ahụ kemgbe ọtụtụ afọ wee bụrụ nke e kpeziri ozugbo. Ha nyepụrụ ndị obodo Amakọhịa onyinye nri na mmiri ha jiri bịa. Oge ha mechara nke ahụ, Akụnna na ndị obodo ya wee zọpụ ụkwụ njem laghachi n'obodo ha. Ha larutere n'ike ọgwụgwụ na afọ ojuju. N'izuụka ndị dị n'ihu, mmiri ozuzo wee zoo n'obodo Amakọhịa nke wetara ogbugbo nyere oke ọkọchị wakporo obodo ahụ. Ihe ndị a kụnyere n'ubi wee malite ime nke ọma ọzọ. Mmiri iyi wee malite ịsọpụta nke ọma. Obodo Amakọhịa wee jupụta na mmụba na ọganihu, dịka obodo abụọ ahụ malitekwara ịlụkọrịta onwe ha dịka di na nwunye nke esemokwu na-apụghị ikewa ọzọ. Nke a tọọ m iche. Ndị okenye na-ekwu sị, inwe otu obi na otu olu n'oge ọnọdụ ihe isi ike pụrụ ibute mgbanwe pụrụ iche n'obodo nakwa na ndụ ndị mmadụ. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọlamma, anyị ga-alawa. Imeela, papa, imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kụba n'ọba social media channel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesaara ya ọha na eze. Daalụ sọ.